Imana ndị uwe ojii na ebe ụmụ nwaanyị na-anọ na-adịkaba mma. Nwa bụ mmụọ dị n'ekwu. Tapila kwara kwago. Bụrụ na ịkataga akpa mma. Amakwana iwu onye ara. Dem anya, ọwụ attention hụ ugbu a. Ikekwa ama agba ị ga-eji were. Go were ya. Ya makpụ ige n'ime ahụ otu nwa agbọghọbịa. Ị na-arụkwa ọrụ gafukwe. Igedogwagilekwa Friday gị. At our worst, a true friend will always be there for you, but most friends may not. A friend may be jealous of your progress, but a true friend will not be jealous of your progress. Rather, they will genuinely celebrate with you. A friend may care about you, but may not be loyal to you. But a true friend knows and values loyalty. Friends most times are lukewarm supporters, but true friends are there for you 24/7. Friends cannot always keep secrets, but your secret is safe with a true friend. In a nutshell, check those around you and place them where they belong for your well-being.